ta achọzi m ikwu ife niile because ọ nwere ife na-ewe m iwe mụ na anọlọ na agreement gbaa mbọ mee ife anyị kwu ịghọta because ejo na ị ga-eme ife anyị kwu I will expose you aghasa ọrụ kịta abịago nka nkụ ọrụ ewe ịghọta ka mkpozie okwu afa because ama m mgbe anyị bido plan by everything plan si ya arrange everything ka ọ ga-adị ọrụ agazia kwụta ụgwọ decide ya na ị ga-eri nke irie nke m nkwubi ife akwụsie I will show all of you all the evidence ka ife niile si bido and the rest. Just if you are joining me now, make sure you share this video. Share this video. Omo ebe afọ ọ nọ nya ga-epụta because I'm exposing everything totally. Send my account number. Thank you very much. For what? Eche dash m ego. Kulele bitters. Kulele bitters. Kulele bitters. Mmanya ndị ọgaranya. Ka ndị godu high. Ọ ya bụ mma abụsịsị. Ntị adịkwa. Guy, I didn't know in this life. I'm not regretting whatever I'm about to do now. I didn't know. If I been in a man or don't be greedy. I didn't know. Get a mother all wow. Make sure you know your funky. I will nobody all Lucia. If you resume a greedy, can they go to high? Can they high first? Kabia. Above on na. Make sure need your own kulele bitters. Zip ye down. Kaipan kata kan call on ko sisi weme. Kete babo mu kwa fe ba. Abone na Anambra, tell me your location. Let me send to come. Share this video. Share this video. Cause I am not can do ako ibon subu. For onye na ajuma about Onyeze Jesus. Don't worry. After this live video, I put ebe on. As I joy, I talk too much. Yes, yeah. The Jews, when I buy if I make business, all of us are going to feel only here. So the Jews, by SM, I talk too much. Why I won't talk? I have a business. I need your income. I want them because here my own. I will come out and talk. Share them in this life. How do you go? Share in this life. I need at least 200 people on my live video for me to start. 200 and you look at 200. You look at 200. Very good. On me. Come with a phone. So, kulele we abani ajadi egwu. So the difference you let me sit down here. The difference you joy ku every force on abono you can need run call on live video. Even joy ku enwere force na abolo so many people na be on my DM. Onye be on my DM o say no nwe dibia nje gba video na Enugu State.
onye bi on my DM ọsọ nọ onwe dibia nje gba video na Enugu State Fabiko na fa need the number the native doctor. Okay, just like that. Amaram some people, some of us bụ ndị Igbo nwere ka isi eme ife na adịrọ mma. Ngọta asị nka mpụtazi anọ life ka m kwuo this thing ka m mepee ya because ụfọdụ ndị feels na ya eji ewe na maybe should I call it blackmail or what? I'm not afraid. Let me tell you, God did not give me talent. Chukwu enye hon talent si m Okongwu onye hon talent si m Okongwu ngwa je zoba ndị mmadụ ndụ gosi befe ebefa ya eje lụọ ọrụ kafa nwere onwe fe ka bụrụ ụbịam ọ bụrụ ife ede ịghọta. Just like this man no the 124 years anọ m ọzọ mmiri chat ya m onwe one guy gwa chat ngwa m maka that man si m na ebe a ka ọ na-eje alụ ọrụ ya niile na ọ na-eke ma mgbabịa na ọrụ ọbụla ọrụ ebe a na-aga na dibịa na-agwọrọ ya dị ọgwụ bụ na dibịa dị 124 years old. Nsị a na-asị wee connect ya ntọ ọzọ mmiri before connect ya ntọ ọzọ mmiri onye connect into him na lugodo umu almost 100,000. Ada na-ekwuzikwa mgbe ọ bịa na Emperor Melody mụ na ya mụta nkata ife eriri ife aṅụrụ aṅụ that day. Ada m agụ ya na akụkọbazi everything all 100,000 okay ekwubekwusie taxi mgbala agba wee jee Enugu ụja na ụna m bugodo 100,000 jụọ ọzọ mmiri mbọsị m bịa ụdị moto m bụ bịa ọ bụrụ moto m ọ taxi ọ capman bụ m wee bịa họteelụ nlalụ alalụ because ọ na-abụ nje far place most especially ebe m ejenube before nga that place ada m ekwe anọ n'eni ha hotel ada m like ịnọ n'eni ha hotel ịghọta. Ana m like ịnọ na hotel nwe security for should in case of incasity o set ya ka m zọba onwe mgbo. Hotel nlalụ na ọ dịdebe Shoprite Enugu echetugo m afa de that hotel 50,000 a night. That njem nje pekata mpa agụkọba ego waste na that njem only see nothing less than ka mgbala asị ọsọ 200 to 250,000 na that njem nje. So kezi ka ihe esi bịazi ama expect ntaba afụ niile atabatasịa ịkpọ m na phone si m were nọmba dibịa nye enye gị ala nsezi gị ngwa gị chọrọ m ego gị nye m 20,000 or 10,000 ka m wee nye gị the nọmba ịbaba mba. So why mmeji wee naghị ego before nye nọmba dibịa? I don't understand. Ịgbalụ mfue acha na ụnụ si na ndị jobless na menwere aka ọlụ nwa sị ka ngwa na ụnụ na nwere aka ọlụ. The reason why nji analụ ego a bụ ka ị nwee idea na nwere aka ọlụ because ya mmadụ aya alụ ọlụ n'ọfịa ma alụ ọlụ n'ọfịa jee na kolota nalụ ụgwọ ọnwa ọ lụ ọlụ n'ọfịa nalụ ụgwọ ọnwa n'ọfịa ịlụọ na kolota nalụ ụgwọ ọnwa na kolota. Yes, this is my handwork or my business. So if you need a number of a native doctor, pay me. Ọ bụrụ anyị na-agba ilu mfue ọ dịla izi iku na ije nyopụta native doctor m ife ọ na-eme iche na sometimes ka mma anọba chebe ka dibịa kwụọ m ụgwọ ka m wee ọ ga ndị nwe ọrụ some of them ada akị ya ọ gị ka ọ dịrị ije fish fa out gbafa vidio and the more I carry go level ya bụ mmebe dibịa vidio mesie kwechiri nke no all need your number you appreciate me though no nwe kwa for somewhere ndị nwe understand na abụfa kpọm na phone fa sim Okongwu send the account number afọ nwe ndị na-eti ma 5,000 ma 10,000 ma 20,000 fatizie fa sim okay okwe ma this native doctor na ka ọ dị okay yes mgbe need the number anya direction ka m na-esi metie eme mi ozigbo ndị nwe brain ndị guy ndị na-alụ guy nya ndị nwe ife alụ ndị ma yes na before this boy enyopụta this native doctor wee gbaa ya video na ọtara afụfụ na ọ dịrị easy nye nwa n'obodo oyibo lelasị ya na-atụ ọrụ na-alụ your business ịghọta. Ọ bụ na dịrị gị izi si n'obodo oyibo afe ịnọ na tabịa usoro ngwa bụ ọfịa chọba dibịa m ọrụ otu a ndị fake native doctor do everywhere unu nọ n'obodo oyibo na ya ama onye bụ onye unu tie ego eri ego na unu alaike ya
mba unu na-eche sọsọ nke agbasie ti nọmbịa tomorrow ogwuo ụwa ya ebe ibe m ka anwụnta na ntị ka ị na-eme m expect ntara afọ tasịa nnọọ wagharịba ka ọfịa ha dubese sọsọ ịgba vidio mgbasa even that man na adashi imi ego that door kwụrụ m ụgwọ m wee gbaa ya that video I willingly go due to na mfe ife the man na-alụ and na ife ọ na-alụ udo ya anya onye dị 124 years 10th of this December ka ọ ga-eme 125 years ọ bụrụ ife ụmụazị ngwa iyi mirikiti ndị dibịa na-eje n'aka ya asala ọgwụ no be today. So many of you don't know this dibia ma ọ bụrụ na mejere ụgbọ ya vidio gbupụta enyi ọ bụrụ na ndebe ahụ mgbọsị ọ ya akpọ m kwụọ m ụgwọ nye m ego ka m wee je gbaa ya vidio aya na-eri unu ọrụ because I'm on so many dibia today na nwa ifefe na alụ mana fafe nwere time na ịkpọ ọsọ gị bịa gbaa m vidio fe nwa dị that time ọ bịa fafụ ọ bụrụ na fada alụ ọrụ fa na-alụ ọrụ 247 because ife eji mmadụ dibia bụ ịrụba ọrụ lụsịa ndị lụrụ ọrụ akpọta mmadụ so aghọtazịna ya nọ mmegbu guy ọ bụrụ na ịma na ị ga-enye m ego ka m direct ya to a good native doctor ya nyere ya aka don't call me o nwere nke kpọọ na fonu mgbọsị a sị m nọ n'ọkpọ m nọ like m o jikwa ya like ya ife na-eme like na ife na-eme like ife na-eme but for one day nwere ka isi kpọọ m na fonu si m Okongwu send ya aka number let me support your ministry oluzie mgbe m gba dibia fonu wee bịa cheta ịkpọ m na fonu cheta na ị ga-agwa m na like ife na-eme ihe ọrụ oga this is my business if you want anything from me you pay me jana so na channel ka mgba na-eme pinyo ka m wee bụrụ ezigbo oga if you need ịchọ na ka njere na nke dibia ị ga-akwụ m ụgwọ na ịda agba ilu mfuel ide enye m nri ihe nke efe echi ọnụ ya akọ m ọnụ you look dirty you go and do this one you nke nwa you don't have job go and look for work this is my work so if you want any of my assistance you pay me so na ịchat ya na phone chọọ ka nye nọmba mmadụ ihe nye m ego kaadị ife nji ego kaadị everyday bụ 10,000 send ya ya na akaụntụ enye gị nọmba a friend ọ bụrụzi dibịa ntala afụfụ nyopụta ife ọ na-alụ wonu na onye ọlụ mba ime kisho na dibịa ọbụla ngosi unu na ọmụ ọlụ 100% sure ka abụgodukpom onye eri 1 million to find out how we do it wee bụ na nchọta dibịa mụ ọlụ dibịa mụ ife ọ na-alụ so ndị nwa galụ ka ogwumagana ka ngịga ka ọchịcha bịa ọgbakwana na akparị ụnụ bọtọ nọtọ nwee ndị mụ ife na ọ ndị amaghị ife ka m na-agwa bịalụ galụ bịa ebe m nọ na ọka nye nọmba free ọkwa asịkwa nka nkwụ onye publicly ka onye ọbụla nụkwu ya kịta esokwa m na-eme ife ndị celebrity who celebrity help ọ ga give me money bịa welu celebrity anye m ego nwere ife nji eme tama mụ na ya na-emekwa ife celebrity ifu m ebe m na-azụ oche n'ime public transport like ya m you go like me mụ na ya na-eme ife celebrity I need the money if you want to do anything with me you will pay me. ama na m adịghị educated abụ m anụ ọfịa abụ m ewu accepted mana jide ego ma ị na-abịakwute m abịakwana empty handed. Okongwu iwu okoko iwu 419 ịbụ onye ori accepted jidekwa ego wee na-abịa hold your money jide ego n'aka kulele bitters nke adịkwa jidekwa ego n'aka na n'ihe m na-agwa ọ bụla ịnọ kata ịdakapata nọ na my WhatsApp kpọọ m Okongwu ọ bụ okay some look at ho akwa ọkụkọ tiwara aka na anị ọba bishop ndị dibịa akwa ọkụkọ na-achịgwa na ọ bụ niile dị ka akwa ọkụkọ melụ gị fete echi niile pụta tomorrow epụta ya ka m bịakwa ichi ije na nke akwa ọkụkọ tiwara aka taa ka ọ melụ ihe echi ịghachara aka ịgara akwa ụla ka a na-eji nwapụ geti ewere ụla esu wapụ geti
itinye na ọgaranya ife ị ga-eji ife ndị na-eje na nke akwa ayọfa analụ ụmụ ego asalụ ụmụ ọgwụ ewelu ụmụ ife niile dị iche iche fasịrị na fa na-agba aka Galadimu ịmara na mgbe ọ dị ndụ na o ji mmanya na ofu ebunu wee jekwu akwa wee yọrọ akwa tiela akwa ekwu bife akwa wee biye moto ka iche na Galadimu agalụ akwa bika abịa m itiri ya egwu enyi ya egwu eburu moto bi ya mba tumoro efu nwaanyị echo ịnụ chi ije na nke nne ya ka ị nụrụ ya ịgbara aka ịpụ ịgwa nne na nne ya na-echo ịnụ nwafa nwaanyị ka ihe esi bịa na my WhatsApp ibe njisi ka m bịakwuo efe abụ na ọ na-ewezi m iwe ema asị m ọ na ịmara ọnwa ndị na-abụfa bịafa asị m ana m efolo ife a very long time now efolozina m ma ọ bụ na ijichi ego just be a ghost follower. Be a ghost follower. If you don't have money, be a ghost follower. Yeah, man. Kado de fancy nwere enwe. Cheka nwa ebe aka ndị kwuo ha. Kado de fancy nwere enwe. Yeah? Fancy nke unu bụ nna keep it up ana m like kwa na ife ị na-eme tụ ya ọfụma biko help Kenan with the number dibia afọ ịgba na video biko gị na onye na obiko ka eji wee buga m Enugu obiko ka eji wee lalụ na hotel obiko ka eji wee ri nri n'Enugu onwe nke pụta asị m ị na-ebu ego ụzọ nkịtị gbogbuo buru ụzọ na-ebu ego ụzọ mbu moto ụzọ wee ruo Enugu. To avoid insult and instant blocking, if you know that you are not going to pay me for my assistance to you, don't chat me. Hey. Cancel ya n'Igbo. Ịma na ị ga-akwụ m ụgwọ for my assistant to you, don't chat me. Ondo otu unu na bodo kata akpọ m na phone si m Okongwu drop Kenan account. N'anya na account ma afụ m 100k. Unu aya enyomi ode nda, onwe ndị na-ana m aka nọmba till today, yes send. Ụfọdụ akpọ m gbube time m wee kọwa akụkọ ụwa ụmụ onye ya gbọgbọ ebe onye ekwu okwu for 6 hours. Nnọkọta asị m nkọtụ n'afọ onye akọọla na ntị ọkwa ọ bụ na m enweghị respect ka mgbe ọ ya akọgide kọkọkọkọchachachasị ya ịgbasị ya okwu ọsị ya we get back to you. Wuo my time for nothing. Ọ dị ka m ebidozi before reply ya your message ekwugodu 10,000. You cannot just come to my WhatsApp and be killing my time for nothing. It's not possible. Ntị adịkwa mụnụ na-ada akọkwotu my work is to make sure that na enye unu a good 10 unu need chọta ezigbo dibịa ya bụ ọrụ si alụghị ọrụ ife ị na-eme agale bubata ya n'iru akwụkwọ. So if you are coming to ask for my service, hold your money. If you don't have money, don't chat me. Bloggers bukwanụ nka sikwanụ na Okongwu Dibia dedisi adreesị ebe ife na-adị Kenechukwu ife dị iche n'ọkụ ya kwu akpọkọ m mmiri n'ọnụ wee kwue so ife na aṅụkwọ bụ kulele bitters. Mụ na ụnụ ada emekwa ife gentleman, mụ na ụnụ ada emekwa ife celebrity. I said it before. Okay. Ọkwa maka eji ufa na my WhatsApp mgbalụ ụnụ ma ife na-acha atị nkịta is more than 2,000 people. Give weta ego ebe a ma ọ na-erukwa ada 50. Fanka chọsi awufu nọmba na ọbụla chọsi awufu nọmba so ụnụ mụba ife brain ụnụ ka eji welu second river Niger bridge. Nne ọbọkwa kulele bitters at work. I mean it, no joke apart, I mean it. Please, if you know that you cannot pay me for my services, my time, it's not easy and nagagari.
ngwa ụlọ ebe m na-arịba on daily basis ka ya chọta dibịa ga-abụ alụ ọrụ ụnụ bụ ndị n'obodo oyibo don't know what I'm passing through to put smile on your face. You people n'obodo oyibo don't know what I'm passing through. Tata godu sọsọ ụmụ be m jebekwa na nke asị nọ ka afọ obodo ya ekefesi ya Aguleli. The man asị nọ sọsọ mkpụrụ aka ịtọ ka onwe. Very powerful strong native doctor. Ife a na-ekwu na agwọsịalụ ọgwụ na ị ga-ebu ọgwụ gafe ubi. This man suoru atịkpa ọ ya emegodo ya igo ogbuma. Ọ bụghị ya asị ibulu afịa gafe na ọmụmụ nọ onwe ebe oye onwe ọgwụ ọ ya bịa iribere isi ọgwụ anọlụ n'afọ na-agwaghị okwu. Oke tumoro ntaba afọ a tachasịa discover ba the native doctor discover si bịa na my WhatsApp sị nye nọmbịa ala na aya enweghị ife try ya nọ na-enwe no respect na ụnụ abụọzi ụmụazị ụnụ mụ ife dị mma ụnụ eme this is my workshop ọkwa business m dị ife ebe aka nsi eri so ebịa nnọọ were ya kwa iru m ugwu ise na ya akwa iru m ugwu dee your day etikwa nọmba na my Facebook page for ndị ala ije na-acha atị m ekenekwa m ụnụ asọ ndị na-asọpọtụ m like ife nna eme asị m na ọ ga-adịrị ụnụ na mma maka aka nwekwa ndị ezigbo mmadụ ebe na-asọpọtụ m I know them and ụnụ makwa onwe ụnụ I love you all na ihe mmadụ ebe bụ na kesi ụnụ pụta m ebie n'isi I swear okay Gerard all madness to you till you come to my DM to beg for free number boy for the real madness in me ndị na-agwakwa I thank you all ịghọta keep it up ụnụ ma ife ọ nwekwa afọ nke na-afa akpọ m na musa ndị aka nọmba esedigo m aka nọmba otu igbe ekwe ego na-ana mmenyekwa nọmba ọbụla till you pay me and wenitekwa aka na transfer nọ na-ada akọkwa ogogo mụ na ụnụ mbịagbodo ka nyụọ mamịrị mụ na ụnụ ada akọkwa ife ụnụ na-akọ nakwu ya ụnụ na-afịa Kulele Peters. Follow them on all their social platforms. Fan on Instagram, fan on TikTok, fan on Facebook. Mata Gefa after this video now. Follow them. If you are not yet a distributor, Bambo Kibule a distributor, Ntia de Komanya Malezi Bumma. Una na fa nuku even the kwa na anyo ofuma. Una na even neku. Kanja kwanyo mamele. Ya biko mma ka otozefo, mwezi ife mwe mu nunu neku. Mwe mesia. Ewe. Thank you guys for watching. Please don't forget to subscribe on this channel, share this video, like and comment. Thanks.